nwanne anyị nwoke ịnụnụ nke na-akpọtụ a sị na Queen Lizzie kwa Eliza nke England ha sị na ọ nwụrụ hey anyị enwe holiday n'ala Igbo ka ife iche maka ọnwụ ya maka nya na-afịa ebe ọnwụ na nya na-afịa kedu ife iche na-asa okwuo nwere uru ọ bara ndị Igbo uru Queen Elizabeth bara anyị na mbido okwu a mana anyị ebidogo n'ụzọ si ka obi Queen Elizabeth II nwụrụ anwụ ka Chineke narị ya na ndokwa anyị na-ekwukwa okwu Queen Elizabeth nke nwụrụ ọnwụ ka o si metụta ndị Igbo nwụ na anyị nwere ike ịfụ ya so onye mgbe Azikiwe ha nọ ndị so wee mee na Naijiria fọrọ ụzọ mgbe ochie ndị na akpụkpọ okwu Naijiria na ọ metụtakwara ndị Igbo because na ndị Igbo si na Naijiria ọ dị ka ọnọdụ ha mgbe ahụ bụkwa mma mana o nwere ọtụtụ ife ndị Igbo fụrụ na ọchịchị ha mgbe ahụ maka ọchịchị mkpagbu mere na Zik ha mechara na Awolowo ha mechara ebe ọ kacha njọ nọ onye isi anyị Zik mechara so na ndị isi ndị mere na ọchịchị ndị Britain si n'ala Igbo wee na ndị ebe anyị chọpụtara na ọchịchị ha ahụ ha mega ife ụzọ nke bụ eziokwu mana ọchịchị ha maka ọchịchị mkpagbu oke asị ukwuo gbasara nwaanyị be anyị a prọfesọ nọ na US Uju Anya tupu nwaanyị a nwụọ nwaanyị a na-akpọ eze Queen of England ya Queen Eliza prọfesọ be anyị nọ obodo oyibo nwaanyị Uju wee sị na Queen Eliza kwesịrị ịnwụ ahụ ya na-afịa ụfụ ọ kwesịrị kele ife iche gbasara okwu nwaanyị a kwuru isiokwu na ekwu okwu ife Queen Elizabeth mere ma nke o mebigo ma nke o doziri nụ anyị nwanwụ ndị Igbo obi adọrọ anyị mma anyị kwesịkwara ka anyị pụta ife kwuo na obi adọrọ anyị mma maka na ọchịchị a dịka eweje hafee ndị ugwu n'aka mgbe ha chịchara nụ ọ dịka eweje hafee na ife mere na nwanne anyị nwoke Peter Obi wee ruo n'ụbọchị taa anyị nọ anyị ka na-ekwu okwu ịwụ ndị isi na ana Naijiria na anyị be ana Naijiria anyị nọ today mkpagbu dị n'ala Igbo nke Queen Elizabeth of England II enweghị ike idozi nwunye bụ ife ndị Igbo ife na-ebute nsogbu niile gbasara etu ife si agagasị na Naijiria today anyị nwere ike ide n'anya na-afụ mmalite IPOB mmalite ọtụtụ ife na-emegasị mana akụkụ Yoruba ife ahụ atụmatụ na amụma ndị Britain nwere ike ọ bụrụ na Queen Elizabeth II wụ na emeziri ife ọfụma na tata ọnọdụ aka ha dị etu ndị na anyị akaghị enwe civil war ọnọdụ civil war nke anụrụ ama na ọtụtụ milion nwụrụ mgba so na ndị Igbo enweghị aṅụrị elu esokwu anyị so elu uju mana anyị anọghọ n'ife aṅụrị n'ebe Queen Elizabeth maka anyị si na anyị na-enwe aṅụrị ịma na anyị ekwutere dị okwu very well because na etu o si na wee dụ ndị Igbo ọnọdụ ndị Igbo na Naijiria today so nwanne anyị nwaanyị na-ekwu na Queen Elizabeth emere ọfụma ahụ ọsọsọ ya na-ekwu ife ahụ ife krọsụ ala Igbo niile and anyị ka na-ekwu na ha emetaghọ so onye kpatara na anyị na-akpọpụta nwanne anyị nwoke Peter Obi ka anyị mara na ife emebiri emebi anyị edozie a sịkwana ukwuo ọdụgo nwere ife ndị ọcha nyanwụ ndị ọcha nwere ike ime kịta ka ọnọdụ anyị n'ime Naijiria wee dị mma etu a nwaanyị a si na kwuo okwu a prọfesọ Uju si wee kwuo okwu a ọdụkọ elu ha ntị atịkwana ukwuo kele ife ị chọrọ ka ha meelu ndị Igbo wee gbaghalụ ndị Britain ya compensate ndị Igbo Queen Elizabeth ọnwụ ya bụ ife amụmatụ nyere ụwa niile ma Naijiria anyị ka ma ebe Naijiria nọ up to today
wee ruo tata Naijiria enweghị ife ọ na ha mụtara from n'ebe mba ụwa niile nọ. Na-ekwu okwu ọnwụ obodo Elizabeth bụ ife amụmatụ wụlụ arụ nyere ndị Igbo na ndị Igbo kwesịrị ịnọ n'ọnọdụ ha kwesịrị ịnọ today tata anyị nọ, na ndị Igbo ekwesịrị ịnọ na achịcha anyị apụrụ na-ene anya sit down the look anyị dọla na anyị anọrọ na-awọchị ndị ọzọ ha na-achị Naijiria from day to day. mana onwe ntị ka ndị ọgụ gbasara Peter Obi, maka anyị na-ekwu maka Queen wee kpọta Peter Obi afa. Ọ dị ka Peter Obi merie na ha ya enye ọchịchị. Nke a wụrụgono do or die. Ọ bụrụ ka ndị oyibo si wee kwu do or die, anyị na-ekwu na ọ na-emeghe ọtụtụ mkpatụ ife na-eme n'ala Igbo anyị today tata anyị nọ na ya gbasara IPOB, ESN and ọtụtụ ife na-agbagotagasị n'ala Igbo wuo ife gbasara eme ife emekwataghị ife ọfụma. Maka na ị na-anya ife na Peter Obi apụtara na kịta nnọka ife ndị ọcha na-akpọ trap, ife edeberenụ ka e wee mmalụ ka ndị ọya emekwa ife ha kwesịrị. Maka na ị na-anya anya ọtụtụ ndị nọ n'azọ isi oche nkịta na Naijiria kwesịrị ka amụmatụ ha wụrụ ife ọhụụ na ha ya kpọpụta ofu onye bụ onye Igbo. Na almost from 1960 enwe Naijiria maọbụ onye Igbo chịrị, ọ kwesịrị ka ọ wụrụ ife anyị ewepụta onye Igbo debe n'ihu ma nye nkwado azụ ka ọ gaa. Ka njikwa gị ọzọ n'okwu Peter Obi anyị na-ekwu, mụ na ọtụtụ ndị Igbo be anyị akpago, ha wee sị m Peter Obi nwekwara ike gbanwee ọnọdụ, mana na Peter Obi anyị anọkarị aha ịsatọ. Peter Obi nọcha aha ịsatọ pụkwa onye ugwu bakwa ọ ghasasịkwa ife niile. Kelee ife ichere maka Peter Obi anyị anọgide ebe ahụ ụwa ta ụwa. Ife anyị na-ekwu okwu ya na-ịbata n'akụkụ Igbo akụkụ maka na o nwere ebe ọnwụ n'Enugu steeti last week gara aga na ndị ụmụaka be anyị jere mesasịa ife ndị efe Peter Obi ụmụ nwanne anyị na-eme. Efu na onwere ndị kwetara na anyị eme elekshọn a, ụkwanụ ndị kwetara na anyị eme n'ife a chọrọ ka anyị nọ ile onwe anyị. Mana ị na-anya ọfụma efu na ndị Igbo tụrụ elu si na-edozicha ọnọdụ bifo edozi ute. Anyị nwee nchịkwa Naijiria adọrọ bad. Ife nọ n'ime ewu na anyị ga-esikwa echi Naijiria wee dozie ọnọdụ anyị. Na ife nju esigo na anyị nọ na do or die bụ na ọ dịgo ka ọnya ekwele ekwe. Maka na ife nke a ọ kago nkụ na ife anyị na-ekwu okwu eketa ahụ na Peter Obi pụta asị onye Igbo nwekwara prezidenti kịta. Ife megoro na ala Igbo anyị egosikwara na ọtụtụ mba na anyị nwe ahụhụ ndị a na-enyo, gosikwanụ ndị ugwu na anyị nwe ahụhụ ndị a na-etinye n'ọnụ. Maka na ị na-anya n'ife na-akpatụ n'ala Igbo kịta efu na onweghị onye obi na dị mma, ndị onweghị onye na-achị. So na ịbịa na ife ndị Naijiria kwesịrị ịma kịta ahụ na n'oge agafego na mgbịrịgba akụwago. Aghọtara m ife na-ekwu, mana ajụjụ nka na-ajụ owu ka e were na Peter Obi meriri elekshọn nke 2023 asị ya chịwa ọchịcha ma chịa ọfụma, chịa aha asatọ, chịcha aha asatọ pụọ. Ọ dị ka Naijiria ya adịwazie etu ahụ Peter Obi si wee hapịa, maka ọtụtụ ndị ọjọọ na-agbagote. Ọnọdụ ndị Igbo ọ ya agbanwe? Ife anyị na-elekwara anya onye rigoro n'ọchịchị ọchọ ka o si emekwata ndebe ha. Maka na ọchịchị be anyị wụ atụgharị egwu atụgharị egwu na ọhụrụ na ka ekwuo okwu ya na ọka obodo adịkwanụ mma, anyị ekwuo okwu onye bụ onye anọdobe. Mana etu o si wee dụ na ha si wee gwa anyị na constitution obodo a mere na o nwere mgbe mmadụ ya ebinye kwuo okwu nkewa. Ebe anyị nọ n'ime ewe onye chia odozie be nna ya. Maka na ọrụ na udo na obodo a na onye chicha onye bịbịa chenụ ya ewere ya na ụmụnne
onye ugwu chọkwuru batakwa n'ọchịchị onye Yoruba batakwana, mana ọ bụrụ na onye na-achịnụ bịadebe ahụ nọọsọ ndị ebe ha ka ọ na-enyere aka enweghị ọganihu n'ọkwanye ya kpatara ụmụnne anyị nọ n'ọtụtụ ebe ji asị ka a gbasaa ka onye ọnana ile onwe maka na anyị enweghị ofu obi. So ọ bụrụ na anyị enwe ofu obi na Nigeria, like ịga na mba Spain, Italy, Rome, ịkpọkwana some countries like South Africa ebe o ji ofu obi eme ife, ọ na-awụ ndị Hausa chịsịa, onye Hausa rigoro, onye Igbo agha jụmụ ya ajụjụ, maka na ọ na-awụ onye Igbo jụọ ajụjụ, ndị ugwu ajụọ onye ezirigo, onye ezigo kwuo. Onye Yoruba rigorokwanụ, ndị Yoruba na-achị onye Igbo, onye Hausa anyị enwenye ike imegono ịjụ ya kele ife kpatara ife ju ede etu a. So ọ bịazi na-adị ka ọchịchị mgbe olulu tribe, ma ife a na-eme hụ na ọkwa nna onye ala ka kpọrọ tiile anyị ọchịwa anyị na-amago n'oge ahụ ka ọ bụ ya ga-achọ ndị ya bịa dozipụta obodo n'ọtọnụ ndị obodo a echinụ ma ọ n'ọtọnụ ndị obodo ya echinụ. Maazị daalụkwa. Okwu anyị na-ekwu tupu anyị wee banye okwu ọchịchị Naijiria ụkwa na okwu Queen Eliza anwụgo. Kedu ife ya agwa ndị be anyị na mmechi okwu? Ife ndaghachi kwuo na Queen Elizabeth wụ Queen of England, Queen anyị ka ọ bụ na achọwa na asị na-ebido n'ụlọ ife abụọ n'ama. Ọkwa ndụ ngwa na ife ndị Queen gasị na-eme n'obodo ndị ọzọ, ka ịkwa n'ife ndị eze nọgasị n'obodo anyị na-eme ka e wee dozie obodo ọfụma, ka ịkwa n'ife ndị prezidenti na-amụta n'ife a anyị na-esogharị ndị ọcha n'ike. Queen nwụrụ, mana ugboro ole ka a na-elota ndị ọchịchị anyị ndị nwụgasịrị ebe a. Kedụkwana ka anyị ga-esi eme ife a na-akpọkwa n'ọdịnala anyị, which is culture nke ndị ọcha anyị na-awome. Kedu ka anyị ga-esi emekwa n'ọdịnala anyị ka ndị ọcha sikwa etu a na-eme onwe ife na-eme? Maka na ije na South Africa onwe ya na-akpọ Zulu, King of Zulu, ife ọnọda na-eme ndị ọcha na-abịa, ife ọnọda na-eme ome mmemme. O nwere ike ịnụ nwaanyị nụgide nwaanyị, nụọ nwaanyị ite naanị, ma ọ nụọ nwaanyị onye ọ na-asọrọ ya. Mana ị na-anya efu na ife anyị ga-amụta na ife na-eme na mba ofesi bụ na anyị enwe mmiri ezigbote ife nọ n'ime ha, maka niile ị na-anya efu ka esi ya edoziri onye ọnọdụ ọgwa niile na-ekiri, ka esikwa etu ha mee ka amata afọ anyị ebe niile.